a na-ebulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma ga-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma ga-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mba gị, ndị oche ya dị fọnda mba gị. Fọdụ gara aga ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịama gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere na soshal midia, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa ma afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ejiri mara onye akpọrọ ọlụ. N'ụbọchị taata ọsụ Igbo ka anyị asụ, maka o nwere ndị ụfọdụ ndị Igbo anyị chọrọ ka anyị richie n'ụbọchị taa. Anyị emebugo teaching na English, so ị chọọ inwe ike je na my YouTube channel chọọ ya. Taa bụ Igbo, purely Igbo. So ejiri mara onye akpọrọ ọlụ na-abụ isiokwu anyị n'ụbọchị taa, na ihe ị kwesịrị ime ma ọ bụrụ na akpọrọ gị ọlụ, na ihe ị ga-ezelụ. Before ngaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April, ọnwa nke anọ, achịkọtara ya yesterday bụ ụnyaahụ.
eji m n'aka na ndị niile sonyere anyị na ya bụ aja enwetachaghị ihe onyonyo maka ya bụ aja achụrụ. Ọ bụrụ na ị nwetabere ya kaba arụ chaatị ya m today, mana eji m n'aka na ha niile enwetachaghị ka abụ ofu. Nke ọzọ bụ ọ bụrụ na aja anyị na-achụ bụ aja mbuli elu, aja esigo na ebuli ọtụtụ ndị mmadụ elu, aja anyị na-achụ ayiri n'igwe. So ọ bụrụ na isonyewughị na nke ọnwa nke anọ awụ Eprel, mana ị chọrọ isonye na nke ọnwa nke ise bụ ọnwa Mee, ndị na-esonye bụgo amadugo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ forward anyị ya 3 prayer request, then mee donation token to the account number. Chat m na WhatsApp agwazie m other details I need for you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Echatizie m ka anyị nwee ike nweta information anyị ga-eji wee buku gị. Nke bụ eziokwu bụ na aja mbuli elu, aja a na-atụcha gbuo eburu mee saraka dị iche iche, ọnya bụ prayer request gị ka anyị na-edebe na altar, then na-agọzi ụfọdụ isi gị na-achụ aja kwa ụbọchị 14 days. Ọ na-ebido 6th of every month kwụsị na 19th. Ndị na-eso ebugo amadugo na maka gị gbagbo onye ọfụ. Nke ọzọzi bụ onye ọbụla chọrọ ịwọchị movies nke ngalaba na-afụ maka evangelization ọdịnala Igbo, agwara gị na arụ nwa na anyị kwadosie ike na throughout this year na anyị gara sponsor ọdịnala movies. Yes, through life stories. We are best setters. Our movies, ọmụnwa ji aka ma mee script writer, ọmụnwa ji aka ma ede those scripts. So our movies is very unique. Our movies, you will no longer watch it in this channel for evangelization. And we channel, YouTube channel created for watching movies. Aboria Ugochi Tubelu movie productions. Yes. So ije na nyabo na that channel about I can watch all our movies. I will go a lot there, and there more are still coming. In fact, more are passing process, editing process. So you thereby watch all our movies. Because of na radio station or any cable, then mana you want opportunity is on air our movies na televisions or cable. Please chat me on WhatsApp so that ka ihe onyonyo anya we can luo nsọtụ niile. Chat me on WhatsApp. Ya bụ ọkwa dị mkpa. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Ihe ọma eto ogologo mana ige ntị ga-amụta ihe. Nkụzi anyị ji wee bịa taata bụ ejirimara onye akpọrọ ọrụ. Ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị, ị mara na akpọrọ gị ọrụ na ihe ị nwere ike ime. Nke mbụ akụwago m ya mbụ na-ekwukwe ya taa na onye akpọrọ ọrụ ugbo onye akpọrọ ọrụ, weda ma onye ahụ ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala. Mana ọ bụrụ mmadụ niile ka awụ ha na-ekwe ka ha rụọ ọrụ ụka ma dee ude na ya. Like mụnwa, ọ bụrụ na m chọrọ ịlụ n'ụka, m marụ n'ụka, mana alụlọ m n'ụka maka n'ihi na ọdịnala bụ original. Yes, agụgo m akwụkwọ ụka dị iche iche, kwenyesi ike ọdịnala is more original. Maka na ekwenyere m na ọ bara uru mmadụ ịbụ okenye na-asụ oke mana iji eze wee na-ekere ụmụazị. Ịghọtara ya? So ọ bụrụ na akwụ gị kweta na ị chọrọ ịlụ n'ụka, it's their own problem, it's not mine. Ọ bụrụ nsogbu nke m, nsogbu nke gị. Mana ọdịnala is pure original if niile eme through ọdịnala bụ a spiritual movement. Now maka na onye ọdịnala nwere nsọ, ị nwere ike ịbụ onye ọdịnala ma ọ bụrụ na ị dị asọ nsọ ana. Nsọ ana anyị na-asọ bụ onye na-asọ nsọ ihe dị n'ala. Ịghọtara ya? Now ihe chọrọ ịkọwaziri gị bụ ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku, ihe ị ga-amata bụ ọ bụrụ na ị bụ onye na-abụ
ịlọ nlọ ome etu anyị si wee lụ ya. Ịlọ nlọ na mmadụ na-anwụ anwụ, mmadụ anwụrụ. Ịlọ nlọ na ihe ọma na-achọ ime ome. Ịlọ nlọ na nsogbu ụdị nsogbu adị eziokwu. Ọ bụrụ na ị na-abụ ịlọ nlọ ome, ị marụ na ị nwere ọkpụkpọ oku. Ọ bụrụ na ị bụ onye na-abụ ihe nwere so many ways ị nwere ike isi na-afụ ya bụ nlọ ahụ ịlọ. Ị nwere ike iburu onye a na-akụziri ihe site na nlọ. Iburu nwa ị ga-eburukwa onye a na-akụziri ihe site n'okwu oyibo, ihe a na-akpọ trans, ma ọ bụ na ị na-alụ na-afụ ya asị ọfụ, ma ọ bụ na ịbụ onye na-anụ enweta ozi site na ịnụ voice akpọ ọha afazie gị ozi. Ịbụ onye akpọrọ ọlụ. Ị bụrụ onye na-abụ ọ bụrụ na ibo mmadụ ahịa ma ọ bụ na ije zụọ mmadụ ahịa, favor onye ahụ agba ezigbo aka ahịa n'ụbọchị ahụ, ị nwere ọkpụkpọ oku. Ma ị bụrụ onye na-abụ mmadụ mejọọ gị, iwe nke ukwuu n'ebe onye anwa nọ, onye enwe nsogbu ọnchị na onye abịaghị ọgị mgbalụ, if not nsogbu ya akọchiri. Ma ị bụrụ onye na-abụ ikwubi okwu n'isi mmadụ, okwu ife ọma n'isi mmadụ ọ bịa na mmezu. Ma ọkwa na ị bụrụ onye na-abụ ikwu okwu iwe ma ọ kọsụọ mmadụ ọ bịa na mmezu. Ihe niile abụ n'iwe onye agbara ọrụ. Mana ihe nidizi bụ guidance, you must be mentored. Ị nidizi onye mgbasiri ga na-agbasiri gị ka iwe nọ na the right path, ka iwe marụkwazị ihe ị nwere ike ide eme ka onyinye amara ya wee chakee. Maka na enwere agụ owulu ndị nọ n'ebe dị iche iche na-eche ka a nara gị ya bụ akara aka gị jiripụta ụwa. Ọ gwara ndị ọzọ nọ na-eche ka agbachuo gị. Mana ọ bụrụ na ị nwere ezigbo onye mgbasiri, ị nwere ike ịdanye n'aka ndị ọchọngonoke a. And ịdanye n'aka ndị ọchọngonoke a, sorry, ndo ga-abụ afa gị. Enwere ndị na-anara mmadụ akara aka na ụdị na-achọ ka agbaziere gị. Mana o nwere ihe ị nwere ike ya avoid. Nke mbụgoro, mara ụdị ndị na-eso dịka ndị enyi gị na ndị gị na ha na-atụgharị alụ. Maka na isobo ndị ọjọọ ị ga-ana n'iyi. A sị na nne ewu na-ata agba, nwe ya na-ele ya anya n'ọnụ. Those ahụ ị na-ele anya as your mentors, if they are not good people, they are going to take what belongs to you. Ha ga-edu ihe ụzọ. And o nwere ụdị ndụ atụrụ anya n'aka gị na ị ga na-ebi. O nwere ụdị ndụ ị ga-eme avoid. O nwere ụdị ndụ ị ga-eme avoid. Esikwana ka ime na onye a mere. Maka na onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ. Onye enyere nnukwu ihe n'aka, a na-atụ ya anya nnukwu ihe n'aka. Oke soro ngwere ma mmiri, ọkọkwa ngwere ọmaka oke. Ọ ihe nchọ ka ịghọta. Onye akpọrọ ọlụ bụ a special person, enwere special mission. Maka ihe o nwere special account ị ga-enye. Esikwara ka ime na ibe gị na-eme. Maka na ọkọcha ngwere ọmaka oke. Oke so n'ibe ngwere ma mmiri, ọkọcha ngwere ọmaka oke. So maka ihe avoid ya isi ka ime na ndị a na-eme. Maka na ọkọ ngwere ọkọcha ngwere ọmaka oke. Gị nwere onwe gị bụ onye akpọrọ ọlụ, ya measurement, ihe eji atụnyere gị dị iche na ihe eji atụnyere ofeke. Maka na a sịrị na okwu mmụọ adịghị ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ọ na-ebi. Weda ma dibịa nke gị ị na-arụ ya n'ụdị prọfet, ị na-arụ ya n'ụdị pastọ, ma ị na-arụ ya n'ụdị dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ. Mana ka m gwa gị, ọ bụrụ na ị maghị, ị nwere ike ịdanye n'aka ndị ọchọ ogologo ndị ga-eje gbaga ọsọ ahịa. O nwere ebe ịgba ọsọ ahịa dụrọ. Mana ka m gwa gị, ihe ị ga-agba mbọ zelụ ma ọ bụrụ na ị chọrọ ịza oku a kpọrọ gị.
a na-echọrọ isi n'izu okwu akpọrọ gị wee pụta ihe, o nwere ihe ndị ị ga-eze. Wepụkwa aka n'ihe ọbụla bụ alụ. Ọ bụrụ na onwe gị alụ ọbụla imelụ ịma ihe bụ alụ n'ala Igbo, ị nidoro ka ngụsịara gị, ka ị chọọ ka ngụsịara gị ya. Oke, ọ bụrụ na ị chọọ ka ngụsịara gị ya, mma emetụrụ gị aka ole ma ole. 1, wepụkwa aka n'ihe ọbụla bụ alụ. Wepụkwa aka n'ihe ọbụla bụ nsọ ala. Ị bụrụ nwa nwoke ijekwukwara nwunye mmadụ, ị bụrụ nwaanyị emere ego n'isi ihe ọ pụtara na ị nọ na di. Ọ bụrụ na ị chọrọzi ịnụ di, akụwago m etu ị ga-esi wee wechigha ngọ, weda ma ndị ahụ kwere ma na ndị ahụ ekwere, jee gee meseji nkụzi m nyere some days back. Then ọ bụrụ na ị bụ nwaanyị ị chọrọzi ịnụ di, jee mee the needful ka ị nwere onwe gị, ịgbakwana n'ilo. Ọ bụrụ na enwere need, ọ bụrụ na enwere dị need na adịghị need assistant, ọ ga-abụ di gị ga-adị involved fully na the arrangement. Mana ọ bụrụ na ọka ije na enwero need na nke a, kama na ihe iji chọọ ịpụkwana gbụ enye ndị ebe erikwana ụgbọ eri egusi, ọtaba n'uru adịrị ya. Ọnsa den nke ọzọ bụ itekwa n'aka na ịkpa nkata, igbu ọchụ, ịkwafu ọbara n'ụdị ọbụla. Itekwa n'aka n'ihe ọbụla bụ alụ, ịkpa nkata, igbu mmadụ, ma ọ bụ iji fọs narụ mmadụ ihe ya, izu ori, ọkwa nsọ ala. Ị nwekwara ike na-eji ya, but one day ma ọ ka go market go come back. Ọ bụrụ mmadụ niile ka ihe ewekwa nke ha na free. O nwere onye ị ga-ewe nke ya maka na onye akpọrọ ọrụ o wee iwe nke ukwuu, kwubie okwu dị iche. Ị ma na ndụ ga-ekpome. Ọ bụrụ ndị enyi m ndị Nsụka, ndụ ga-ekpome. Ịghọtara ya? Adị amakwa ngwụrọ na moto, esikwana ka ikwuo n'iyi ekwu ya. O nwere onye iyi ekwu okwu ma ọ mee ihe arịrị, ịma na ya free. Ịghọtara ya? Etu o si dị na mmadụ ka o si dị na mmụọ. Ịfụrụ ya? Ka m weregoro ihe a na-eme nwanne anyị nwaanyị Blessing CEO bụ ihe a sịrị o kwutere n'ọnụ. Ịfụrụ the condition, bell condition enyere ya, mana ọ dị very difficult. In fact, the one of your ahụ nweta onye ga-stand with that bell condition, and ebe bụrụ ihe nwere to do with murder. And for the fact that na n'ọnọdụ ọ bụrụ mmadụ niile ga-enwe ike itinye their neck, stand for her. Now, mana ihe chọrọ ịkọwalụ gị bụ na if not because of no step on toes of big leg, yes, not much big leg, ihe ọ pụtara family ya bụ onye a na-ekwu maka ya agbara ya bimbo or something, with the well connected. O nwere family ọ ga-eji wee mee ya bụ joke, mana ma enwetara ụdị mgba agbara ya. Mana ọnya one day monkey go market n'oge return. Adị agba ngwụrọ na moto mgbe ọ na-ekwu ya bụ ihe o nwere ike ọ mụrụ na ya family nwere big leg. Ịghọtara ya? Etu a ka ọ dị na mmụọ. O nwere onye ị ga na-ele anya, ị na-underrate that person, mana ị mụrụ na mmụọ ya na-eso too much. Ị nwere ike ime ihe arịrị ahụ, kachasị ebe i merie ihe ka ime ya n'ihi emewu ya. Obekwuo mmụọ onye na-eso, mmụọ onye na-eso eme gị, ị na-eme onye ahụ ihe n'ikarịrị ya. Obekwuo mmụọ onye na-eso, mmụọ onye na-eso eme gị na ha karịrị gị. Eme ọ dị ihe dị na mmadụ na mmụọ, ihe a na-eme ya bụ a na-eme ya na akarịrị ya. Mana at least ọ ga-asa abasị a distant to others, ọkwa eziokwu. Yes, etu a ka ọ dịkwu na mmụọ. So watch your tongue. Stop stepping on toes unnecessarily. Ị nwere ike step on toes onye nwere ike isi ka ikwuo ya n'ihi ekwu ya ka ime ya na ịkarịrị ya. Mmụọ onye na-eso eme gị na ọkarịrị. Ọ ya pụtara nwere ike ịfụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi apụta na-ekwu maka mmadụ one time. You know why? Ọtụtụ ndị mmadụ na-ala ka ha na-ekwu maka ndị mmadụ ka ha wee nwee ike ga-enuo
popularity. Ọ ya ka ji wee gwa ndị mmadụ ọ bụrụ na akpọrọ gị ọrụ ka ọkwa ahụ nwee other source of income. Ka ọkwa ahụ nwee other source of income ga na-enye gị ego. Maka na ụfọdụ nwere ike ọtụtụ ndị dibịa ma ndị akpọrọ ọrụ ma ndị pastọ kwụdọkwụ na soshal midia na-achọkwụzi bikos na ha niile nwere akaụntụ. Onye ọbụla chọrọ ka a monetize ya akaụntụ ya. Onye ọbụla chọrọ ka ọ na-earn big maka na the number of traffic dị na akaụntụ gị determine na ego ole ihe enweta at the end of the month. Eso nwe monetize akaụntụ mana m nwa ama eji ka m wee earn too much money in a month wee buy into controversy. Ị nwere ike si na iwu nobody mana o nwere comment ị ga-eme today, o nwere act ị ga-eme na social media can tell you by next tomorrow eburu na Abuja. Ọ bụ na ị mara ị na-ekwu ihe ọma ịma na ihe ọma adịghị agbasa mana ikwugharị ihe ọjọọ ọnya na-agaba ya can tell you. Mana m gwara nwa Ogbuefi Eze-Ana Ugochi decide na m amụghị etinye aka n'ihe ọbụla ga-asụgharị my hard-earned build name. You know why? Before I answer the call, akpatago m ego, adịgo comfortable. When I'm the rich too much, but I'm comfortable. Achọbụrụ m ịsa jabụ call, mana ọ dụtụrụ ihe ebido mere isi nwezi ya. So, ọ bụrụ taa ka m fụwalụ ihe. So, nwere mgbe ihe n'anya ka m na-eri ya achị ka ụmụazị wụ sọ na ihe ọ na-achọ ọbụ monetization. Therefore, ọ na-eme ihe ya bụ ome ka o wee earn ego at the end of tinye into trouble. So be careful. Itikwa n'aka na ihe ọjọọ. Akpọ ọgụ ọrụ ọ bụrụ na ị chọrọ ịrụ ọrụ gị. Go for mentorship ka eduziere ụzọ ga-enyere gị aka ka ịgwọ ọrụ chake. O nwekwara ndị na-analụ mmadụ destiny ya. Enwere ndị ga-abụ and o nwere ụdị ndụ ị ga-agba mbọ fụ na ịma na-ebi ịdakwa na-abụ onye na-akọcha mmadụ n'iburu onye akpọrọ ọrụ. You can't say everything maka na mmụọ gị na ha so ha chọrọ ka ị na-akọcha mmadụ. Onwe onye emetara nke ọma ọ bụrụ nke nwa ga-ajọji onye ahụ maka na ọ bụrụ nke kpọrọ ya ọrụ. Hapụ ndị kpọrọ ya ọrụ ka ha jọji ya. O nwere ụfọdụ ihe ndị ị ga na-eme. O nwere ụdị life ịma na-ebi ịda na-ebi life na ndị ọzọ na-ebi ma ọ wụ you put yourself into carnal life. O nwere ụdị life ị ga na-ebiriri life dị unique. Mmadụ na many people are looking up to you as a mentor. O nwere ihe ọrụ a akpọrọ m deprive from me. Before ama m ka m si ebido nwe life since m bido zaba ọrụ a, you know that I ejebụrụ m club, ejebụrụ m hotel, because even when I was still single, sometimes you like to enjoy yourself outside your home. I don't go to hotels, I don't go to clubs, I don't go to almost some of my friends me invite for their birthday bash. One name onye nke kpọrọ m ọ na-ebido 7 o'clock, 6 o'clock, that is if not all night. Then everybody will now check into their hotel rooms. But I've no longer attended such things. Most of the time, here I go have the next day, someone that send their account numbers, I will not be longer be doing it. Because with the nature of Eze-Ana, I cannot go to hotel for anything. I can go to hotel for seeing somebody, I cannot sleep over. And then when some sign gathering, they will not see me there. Any about sacrifice I made. Even if I attend to your occasion, I will not eat. Because name water moko na naji me I ejina munu before the media. So by so the na attend such events. But I will not done event. I'm not going to Eze-Ana na I water moko I ejina munu. So here you prefer email we send there and go. So here you have sacrifice email for the fact na much of the is a book latest on. And what you can wait this poggy, man, however, to open this poggy, one of all go on game making courage, can dwell in sin. Maybe it continue, maybe the life in maybe when you are carnal. So when you answer this call, okay, we hope get deprived. Those life of carnal life, oh, you deprived again.
ọ bụrụ na ị chọrọ ka ito eto na mmụọ, you know why? Ọ bụrụ na ibido biwe ndụ carnal life, start enjoying yourself, what people call enjoyment, sleeping around, I can tell you that your spiritual power will begin to diminish. Ike ahụ enyere gị, ike mmụọ ahụ enyere gị na ndị gị na ha so, ha ga-agbakọta gị azụ. Ifu na ike gị na-adasi ada. Ọ bụrụ na iwe onye na-ene anya ọfụma, ifu na ike gị na-adasi ada. Ọ bụrụ na ị nwere onyinye info vision, ifu na ya ten eyes na-eclose gị, ị dị afụsi anything. Mmadụ nwere ike ihipụtarize gị, mmadụ nwere ike itake those things away because you are spiritual, you are no longer active, you are no longer strong. Mana ọ bụrụ na ị kwụrụ ụkwụ gị na-abụ the active, before anybody ga plan evil against you, you will be informed beforehand. A ga-agwa gị. Mana because na ibiwego ndụ anụ ahụ, ifu na that ya ike gị ahụ ga-ebido daba. Ọ bụrụzi etu ahụ o si abụ, if you are angry, mmadụ boghị ebubo, iwe kwupie okwu n'isi onye ahụ ọ na-eme, it will start going down, your power will start going down. Ọ bụrụzi etu ahụ o si abụ ịlụ ọrụ omee, enwere ike emezie gị ịlọchazie nlọ anyị pụta ụtụtụ ịdị confuse, ime ịrọtakwuzie. Ifu na ya power edoghị anya na ya power is going down. Mana ka ngwazie ihe na-eme ọtụtụ ndị mmadụ taa, whenever they diluted their spiritual power, and for the fact na o nwere ike ọ bụrụ ogo n'ọrụ, the shame nwere ike onwe ya ekwesịrị ya. Ụbọchị ya esepụtara ifụ na Facebook, nwa na eze nwaanyị nwa asị na oriletịrị, asịrị adọrọ shọ, mana according to that report on Facebook na asị na oriletịrị to Okongwu dibịa, o nwere ike ọ wụlide TV ya si na ya adịghị emezi eze nwaanyị na-echigatago na-ejiego back to ụka. Ife ya ụdị mmadụ na-eto ịmarọ ihe ebe o siri mperi. O nwere ike ọ bụrụ na na-akpọrọ ya okwu, mana na o nwere ike otukworozi pọwanya na-eso mmụọ gbakọdo ya azụ, ọ na-emezi ihe ọfụ na ọ dị aba baide na o nwere ike ọ dịzie ka ọ na ụka ya asọ bịa orukwa ebe ahụ ọkụwakwa ọta, maka na ihe ọpụta bụ na ndị otu ya gbakọdo gị azụ. Maka na ndị otu ga-abụ ọha dị executors, ọha bụ ndị na-eji eme ikwuo na ọ dị etu a. So ihe ụfọdụ ndị mmadụ na-emezi ewu mgbe ọ bụla ike ha daziere, ihe a ga-emezi ojeje gbuo oke ite eji agwọ ọgwụ, naizi ojeje gbuo oke ite eji eme ihe dị iche iche. Agwara m ụnụ na oke ite dị, bụrụ taa ka oke ite dị bakwara echi enwere m evidence, bụrụ taa ka oke ite dị bara otego, mana a na-akpa ya afa dị iche iche, kama na soshal midia bụpụtasiri ya. So enwere na-alụ many things. Mmadụ nwere ite a na-akpọ ite nsogbu, ndị na-enwe medicine wee kesị na mba ịgbapụ ha pụbara, enwere ite nsogbu. Ite nsogbu abụ ite na-abụ ha gbuchaa ya, ị na-abịa na ministri ha, ihe ọma meele gị, imegide kwụsị ịbịa, ha ejie na ite nsogbu anwa mekwu ya, metụ igwe afọ gị meghekwu ya, ibidokwa nwee nsogbu ahụ ọsọ gị ji emenwe solushon ti na-ebuchikata gị azụ gbakọ ministri. Ọ dị adịghị m itiwe akwa igwe nsogbu, na ma chịkọwala gị na o nwere ndị na-abụzi ike ha adazie ejizie tizie aka n'ime ihe ọjọọ. Ụfọdụ na-ejizi rie oke ose ka o wee na-afụ ụzọ, mana data original power dị ya n'ime, o ji agba afọ uche. Mana n'ụtọ na ike ya adagoje gwọtazie nke agwọtara nke erite na amoosu obodo na-eme. What am I saying? Ihe na-ekwu bụ na o nwere ihe dị ka original remain the best. Mana mgbe ọbụla ịbaziri ike ha adazi je chọwazie nke mbute, ike ị ga-eji wee add up, and it can never be like original. So try ya to activate that your inner power. Malụ ụdị ndụ ị na-ebi, there are people you keep as your friends can be people a ga-eji wee destroy ya powers. Ọ bụrụ na ị chọrọ idu ude si n'ike na-abanye n'ike, ị ga-abụrụ onye na-asọ nsọ. Ị ma na-eri ihe na-efuna, ị ma na-eri ihe na-efuna. For example, let me give you an example. Ọ bụrụ mgbe na-achọ ụgwọ example dị na-achọ nwaanyị, you must tell ya ezumezu na ị na-achọ nwaanyị. You cannot just date any woman anyhow n'efuna. Your ezumezu must be involved, and whoever you find, you must get back to them and inform them. By so doing,
Even before you get somebody as fiancé, your expense will be known. Ọnya ga-eme ịma na-esi na nkwụ na-efe n'ụkwa maka ịma abịa n'ụtụtụ a sị ha n'ogi na onye a bịa na-ehesi ha n'ogi na onye a bịa n'abalị sị ha n'ogi na onye a ọ ga-eme gị kọntrol onwe gị if for any reason na nwoke need assistant na nwunye gị need assistant their expense will be informed a ga-agba. So you must live a disciplined life in order to maintain their life and their spiritual strength. Because apart from them, you can do nothing. So learn how to live your life. Learn how to activate your inner powers. Maluki gesi we na achịkọta mmụọ niile gị na-azụ. Ka onyinye amara gị wee dịgide. Maka na onyinye amara gị a na mmụọ niile gị na-azụ, ha bụ ndị ga na-eje ekwu eme ka ihe niile ndị anyị na-ekwubi na-abịa na mmezu. Isi na ọ dịgo mma ọ dịgo mma. Mmadụ mejọọ ga ọha nwa ka ọ dịkwa alụ iji gebe gị na je nụrụ gị ọgụ. Esikwana ka etinye aka n'ihe ọjọọ in order to get fed imekwana ya maka ọ bụrụ ị nọ on top n'isiokwu na ịnọgide on top. Ọnya ka nkwụ elu ji wee bụrụ karịcha akacha. Nkwụ elu ga na-atụ genge nwayọ nwayọ mana ọ ga-atụ for years. Mana ngwọ ga-agba n'ike n'ike mana ọ ma ịta aka ọ nwụrụ. So what am I saying? Ọ bụrụ na agbụrụ ugwu bie ndụ dịka onye agbụrụ bie ndụ dịka onye agbụrụ ka ị wee nwee ike ịnọ n'ihu ọrụ gị wee kwupielu ndị ọ bụ n'ọsọ gịnwa ga-ekwupi okwu n'ụzọ ha udo obi wee dị. Akara aka mmadụ niile abụrụ ofu ọkpụ oku akpọrọ onye na ibe ya abụrụ ofu. Esikwa na akịda chọrọ ka ị ha ka onye a maka gị na ya abụrụ ofu ọkpụ oku akpọ gị na ya abụrụ ofu. Ha lọ nke ị ga-anọ na ha nọ na ụlọ mgbe onye a ga na-abụ ọkpụ ofu. Ka m kwụsị ebe a metụ aka na shia bọtị ka nwanne gị ma nwanna gị so n'ozi ọma nke a nke na n'ụbọchị taa. Ọnọtụtụ taa ka e nyere m ozi a n'ọhịa mma akụzi taa asat yesterday agbapụrụ n'anya ka mma akụzi mana this morning gwa m na ọmụ ga-ekuzie gbasara ya. Ama nne nwere ndị eji maka ha chọkwa ozi a daa n'ụbọchị taa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onwe ajụjụ ọbụla ị nwere na nkụzi a maọbụ na ịchọ ka a gbaara gị afa mmiri ma rụọrụ ọrụ mmụọ ọbụla send them message na WhatsApp 08057837672. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu na-asị ka ihe ọma meela ha. Ndị na-achọ ike nke obi ka ha nwụta ya. Ndị na-achọ ịkwụ n'ụkwụ ha na-abụ ka ha kwụrụ n'ụkwụ ha na-abụ. Ndị na-achọ ka ha pụta ihe ka ha dee ude ka ebumnobi ha niile bịa na mmezu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya ya gazie n'afọ.